Igbo ndị ji enyi wee chi ọzọ anabata m unu n'oge Ugwumba dịka unu mana ọ na-adị na mbụ anyị abịakwa n'ọzọ ịnọrị dịka ụmụafọ Igbo, ịnọrị dịka ndị ofu nne mụrụ, ịnọrọ dịka ndị nwere ịhụnanya n'ebe mmadụ ibe ha nọ. Dịka unu mara ọ bụ naanị Igbo bụ ndị na-aga mba erute aga n'ime ọhịa egosighị ime ọhịa Igbo asụọ ya bụ ọhịa wee mee ya ọhụrụ ebe mmadụ na-ebi ebi. Ugwumba bụ Ugwumba. Mano, mbese galano, ahafia galano, Nigeria kwezi onu, hefrani sikamaya, akamaya dobili yanka. Ugwumba bụ Ugwumba. Asị na abụrụ na oke ihe agbapụ ọwụ oke mmadụ na-achị ọzọ. Ihe anyị ji kpọbata unu na mmemme nke ụbọchị tata bụ ọja, otu akụrụngwa egwu ndị Igbo na-ejighị egwu na abụrụ na abịa n'ihe gbasara ime ndị mmadụ obi ụtọ. Ọja eji agwa ndị mmụọ na ndị mmadụ okwu. Ọ bụrụ na ị na-anya nke ọma ọbụrụ mgbe ochie a na-anụ agha, a na-eji ọja na-aja ndị na-anụ agha, ndị na-aga ọgụ. Ọ gwarụ na mgbe a na-agba mgba, mgbe a na-eme omenala dị iche iche, mgbe a na-eti egwu, ihe ọbụla bụ omenala n'ala Igbo, ọja na-apụtarata. Ya mere anyị ji gbobatara unu ya bụ nwa amadi onye fụrụ ya bụ ọja foto ya mma, maka na anyị maara na ihe anyị na-eme n'Ugwumba bụ ọ bụrụ na anyị hụ onye ọbụla na-emeta ihe ọbụla mma dịka nwa afọ Igbo, ọkachasị ihe gbasara omenala na asụsụ Igbo, anyị na-akpụbata onye ahụ ka anyị na-anọrịa. Ya mere anyị ji ọja wee nabata unu n'ụbọchị tata, wee na-asị unu matakwanụ na aha m ka bụkwa Mike Onovo, bụ onye ndu unu, onye okwupụta okwu na ọ bụrụ na abịa n'Ugwumba n'izuụka ọbụla dịka ọ na-adị n'ihe mmemme a. Ọ bụ naanị onye Igbo bụ ọ na-agba ọ bụrụ na inye ụlọ ebe obibi ọ nọrọ ebe ahụ n'ezie anya nke ọma, maka na anyị maara na ọ bụrụ na ị netaghị nke mmadụ ọfụma ịma nneta nke onwe gị. Ọ bụ naanị ụmụafọ Igbo bụ onye na-abụ mgbe ụfọdụ ejiri ihe dịka 1,500 pụta mba na-amaghị nwoke na-amaghị nwaanyị, ị na-achịta ihe dịka afọ 5 maọbụ afọ 6 dị n'ihu, ọ na-asị gị na nke a bụ plọt mgbara, nke a bụ ebe m rụnara ụlọ, nke a bụ ụmụaka onye m kpọpụtara. Ihe a bụ ngọzi pụrụ iche dị n'aka onye Igbo, ihe a bụ ngọzi pụrụ iche Chineke jiri chọọ ndị Igbo mma. Ya mere biko ebe ọ bụla ị nọ, ịbụ onye ihu ọma kpọrọ, maka na ịbụ nwa afọ Igbo, ịbụ onye Igbo, ọbara Igbo na-agba n'ahụ. Do anabata m unu n'oge Ugwumba. Anyị ga-agbapụ ya ọsọ, ma tupu anyị agbapụ ya ọsọ do anyị chọrọ ịwarị ọjị. Ọ bụrụ na anyị warịcha ọjị anyị na-achịta azụ, anyị aga n'ihu. Ya mere ka anyị wee ọjị dịka unu mana ọ na-adị na mbụ n'oge Ugwumba. Igbo ndewonu. Ọjị ka m ji n'aka wee na-ekene Chineke nna dịka o si wee duru anyị wee nata mmemme ekeresimesi wee na-achịkọtakwa n'ahọ ọfụọ bụ the year 2012 wee na Chineke nwaanyị na-agọzi onye ibe, na-agọzi onye azụ, na-agọzi oge, na-agọzi nwaanyị. Afọ nke abatara ọfụọ bụ 2012, ọ ga-amakarị nke gara aga bụ 2011. Chineke na-echekwaba anyị, na-agọzi anyị. Ihe a chọrọ ebe Lagos ka anyị enweta n'udo na ọṅụ. Onwe ana nwa ọnwụ, ihe a chọrọ bịa Lagos bụ akụ na ụba. Anyị nwetakwana ya wee nata obodo anyị dị iche iche ebe n'ala Igbo, wee dozi ya n'ala Igbo. Ezi onwe na Chineke ịmara mkpa anyị dị iche iche. Nwa bụ onye na-edu anyị, na-echekwaba anyị, ihe na-agọzi anyị, na-emere anyị ebumnobi anyị.
na-ewepụ anyị n'aka ndị ajọ mmadụ na-agọzi anyị n'ọbụ anyị ihe ndị nke a ka anyị na-ayọ anyị kwe ndị ga-eme si n'afọ nwa Jizọs Kraịst amen. Ugwumba bụ Ugwumba. Adị m anya gwasị na ya bụ ọjị dịka anyị na-ata ya bụ ọjị anyị ga-aga n'ihu anyị mara na anyị akpọkuo na Chineke onye bi n'eluigwe o nwere n'ọnọdụ anyị ga-aga n'ihu n'oge Ugwumba anyị juru eju bara abara n'ụbọchị tata. Chineke kechara ndị Igbo kere ndị Igbo wee mee ha ndị nwere amamihe nke ukwuu mana ọ bụ ya ka eji na-asị anyị na Igbo enweghị eze. Okwu a na-ekwu bụ Igbo enweghị eze bụ okwu anyị nụwara kamgbe anyị pere mpe ndị nne nna anyị ha nụkwara mgbe ha pere mpe anyị nwesị gịnị bụ Igbo enwe eze ka anyị tinyegodo nwa ya bụ okwu ọnụ n'oge ka nkwa uche m n'ụbọchị nke tata. Gịnị kpatara eji asị na Igbo enweghị eze ebe anyị mara na ọ bụrụ na anyị gaa n'ala Igbo na anyị nwere puku kwuru puku ndị eze ọdịnala na-abụghịzi ndị jiri aka ha chie onwe ha eze na ndị na-aza nke a na nke ọzọ. Gịnị kpatara eji ekwu na Igbo enweghị eze? Ngwa ka anyị tinye ọnụ n'oge ka nkwa uche m n'ụbọchị tata. Eziokwu na a na-asị na Igbo enwe eze mana Igbo nwere eze. Ihe mere anyị ji nwee eze wụ na ile anya na mba dịka Owerri, eze Njemanze, eze Achịkọfụmbiri na eze ndị Anambra Ụtabansi Udene, ndị awụ ndị echiri eze mara na omenala Igbo. Mana nke taa ndị a na-echizi eze wu ndị si obodo oyibo bata, ndị amaghị otu esi eme ihe apatazịa ile nwa okorobịa na-enweghị ebe o ruru eru na-amaghị omenala Igbo ewere eze nye ya. Mgbe i nyere ya eze ya kpọrọ ndị otu ya ha bịa na-eme mpụ. Igbo nwere eze mara ha ala akwụire eze ha ugwu. Onye Igbo nwere ike ikweta na-ekere nwe ego ma ole anya fụla ma o nwere ike ọ bụ na moto ị nwere moto ma ọ bụ ụlọ onwe mana o ji ekweta na ekere amara ihe ya bụ nsogbu anyị na-enwe. Ihe na-eme Igbo si anyị n'aka ọ bụ ọla anyị enwe eze na ọ bụla Igbo ama eze a na-achị ndị Igbo achị a na-ejere ndị Igbo ozi ebe ịchị onye Igbo achị ọ ga-agwa gị na ọ bụ ya ma bụ egbu ha eze ya na ọ na-achị onwe. Igbo nwere eze and ndị eze kwanyere onwe ya ugwu, ndị ọ na-achịkwa akwanyere onwe ya ugwu. Eze mejaa onwe ya, ndị ọ na-achị agaghị ha akwara ya ugwu. Ile na ala Igbo ga-ahụ na ndị Igbo nwere eze, ndị na-achịkọ na ekpokọ. Na my own community ebe m si pụta Igbere ha nwere bụ 13 eze a na-akwara ha niile ugwu, ha na-achịkwa na-achị ọfụma. Igbo nwere eze taa kama na apụta otu achị n'ọnụ oyibo na-akpọ Lagos ịpụta ime mpụ ihe dị n'iche n'iche ịlọta ijiri ego maka ndị ahụ wee eze ahụ ị gaghị akpọjere ha ugwu bụta na-asị na Igbo enweghị eze. Ndị be anyị onye na-ekwu na Igbo enweghị eze si na onye ahụ bere gịnị onye ahụ tụrụ asị. E nwere ndị na-asị Igbo enweghị eze, ndị agha na-ekwu ewu ndị eze ha amaghị achị, ndị oyi abụ ịbata n'obodo eze ha akpọdo ihe niile isi naanị. Mana ịgwa eziokwu na eze nke m n'obodo m anyị nwere eze and eze anyị na-achị ọfụma. Ọ ndị aghọta ha ndị che na-eji ego egote ihe niile mana ịbụ onye mara omenala Igbo ị ga-agbana ị ga-aga ha tinye aka họọ ahọ ndị ahụ bụ eze wee chie ha eze. Oke mmadụ bụ oke mmụọ. N'ụbọchị tata ọ dị oke mmadụ anyị nwetara anyị na ya na-akpa nkata ya mere anyị ji jiri ya bụ ọja wee bido nwesị na onye ya bụ ọja ga-akpọlite ga-abụnata oke mmadụ. Onye na-ekwu maka onye anyị na ya ga-akparị nkata n'ụbọchị tata bụ Chief Pete Edochie Opurobios Igwe Ejenga. Onye na-amarụ onye mbụ kịta mana o nwere ibe ọ mara maka na anọtego m aka na onyonyo ebe m rụrụ ọrụ rụọ anya ara 19 pụta na ya baa na nke ngosi anyị na-eme a na-akpọ fim nọdụ na ya uwe ewume nke a chinụhachi bụ ama m garụba ụwa niile nwere onye na-amarọ m ya ga-echọba ebe ọ ga-egbu amara ya. Ibe melie bụ na ndị Igbo ka o si n'aka ka ebe o ji bụrụ gbanwa ka o si n'aka. Asụsụ anyị dị nke ọ na-emezi anyị ibele dịgasị na asụsụ anyị da-akwanyezila anyị ugwu. Ndị otu anyị chiri echichi anyị na-egwu egwu anyị na-egwu ị na-eme anyị ọkmadụ m egwu okwu mmemme na-egwu akpụrụ maka ibe ngosi
anyị na-eme na ibe nchi na echichi ejigo m eri nne na ndị be anyị ada achọ iwepụta ego ka anyị mere ibe ngosi ya n'Igbo maka gịnị bụ akwenye na-eme enye n'ọnụ oyibo ọga obodo okirikiri jebekwuo ofesi mana ọ bụ na-eme enye n'ọnụ Igbo be anyị ike ma ọ bụ sọsọ ndị na-asụ Igbo bụ ndị ya eji egoli eneneme ịma na ndị niile a na-ewepụta ego anyị ji eme ibe ngosi ya nche abụọ abịa kama n'azụ ọ bụrụ onye chọrọ ọbụla ọkpọba abịa ọ ga-ele ka ọ nyụ ya abịa onye ọbụla chọrọ ọbụ na ya akpọba abịa ka ya nwee uru onye akpatali mana kịta o butebegola anyị bụ ndị Igbo na asụsụ anyị na-ana Igbo ka ọ dị n'aka ọ bụ na gọọmenti ndị Igbo niile apụtasị ọ dị mma na ebe ngosi ọnụmana anyị chọrọ ka a na-eme kwa arọ anyị nwere nkwado ime ihe n'ọma ebe ọzọ anyị na-ahụ ọ bụ na m achọrọ iwepụta ego jọta na-eti nnọọ mkpu na asụsụ anyị na-ana anya ma maka ọ dị n'aka ndị Igbo anyị na-ewepụta ego eji eme ihe bụ eziokwu mana amaghị na-ego anya bụ na ikekwe n'uru adịghị eri nne na ya wee zonazi ya n'ime nke oyibo emezie ya ọzọ na nke oyibo ụnụtụ ga-eme living in bondage n'ọnụ Igbo ka eme mezie o nwere ọzọ na wedlock of blood nke mụnwa mee n'ọnụ Igbo ka eme o nwere ndị ọzọ gasị eme n'ọnụ Igbo na-emekọtazie ndị na-eme ya ọ dịba gasị na ego ma na-ewepụta wee na-eme ya na ba na-enwetasị ya ma ba lebe ibe na wee bazie n'ime ya na nke oyibo nọdụzi ya n'ime ya tọzi ya n'ime ya a na-ebezi akwa na-eti mkpu n'asụsụ anyị na-ala na ọ na-emepụtebe n'aka ndị wee sị na gọọmenti ka ọ dị n'aka ịma agwa gị eziokwu asụsụ anyị na-ala ala ịbụ onye Igbo isi akelu ọ sị gị fain onye Abịa bụ Chike ọ bụrụ Chaik onye Abịa bụ Ikechukwu ọ bụrụ Aik onwezi ife gbasara ọnwa anyị na-enye anyị ya mana ị na-anya bụ na ndị Yoruba nọkọ ọnụ asụsụba ka ha na-asụ Hausa nọkọ ọnụ asụsụba ka ha na-asụ Igbo nọkọ ọnụ ha na-asụ ọ bụ na ha na-eme ya n'ọka egosi na ha amara akwụkwọ Yoruba manatara anyị akwụkwọ Yoruba bụ anyị ụzọ jebe akwụkwọ tupu anyị awa anyị akwụkwọ mana ha mesị ife niile a bụ omenala ha maka tinye isi o nwere ụdị mmanwụ a na-etinye na obodo ndị Yoruba nke a na-ekwu okwu ndị na-etinye bụ mmanwụ ori nne ma judges na-eso etie permanent secretaries na-esoti wee na-etinye iji wee gosi gị na omenala maka ọ bụ mana ịbịa na obodo anyị n'Igbo enwere ike ndị Ọnịcha bụ ndị kwenye na omenala bụ ama n'ala ndị ọzọ onye Igbo abịaghị kịtazi a na-etizi nwa nke bụ mmanwụ n'Enugwu anyị nọ n'ime a na-eme ibe dịka Krismas etu anyị jee n'obi agụ ime ahụ ụzọ maka na ebe mmanwụ niile na-agba nkịta a na-etizi mmanwụ ndị na-akọwa maka ụka alakaba na-apụ maka na o nwere mgbe ụka ji wee si anya ịrapụ omenala anyị mgbe ọ ga anyị nwa ji wee kaba ụka ọ na Latin ka anyị na-aka ụka mana kịta a na-akazi ya n'Igbo ọwụka pana ka nna echi ime ọzọ nwere mgbe m ji wee jee egbu ibe ọbụla na-alụsị mana m chịrị ọzọ chie nye ọgụmaka ji egbu mmemme blọd na egwu na nterede mesie chie m ọzọ eberika Igbo niile mesie chie m nke echie m na Agụleri agabidu Agụleri mesie chie m ọzọ Ikengoyi na Ọmamba o riri nne mana echizie m ibe niile a asụsụ anyị ele ana m elozi elozi ebe ọbụla m na-enye onye zikwa ka mụ na ya zụrụ oyibo mụ na gị sụọ anyị mara ndị ọcha azụ mana emesie nke a bụ mechie n'asụsụ anyị asụsụ anyị na-anwụ anwụ unu nwa bụ ndị na-aga emekịta unu eseta iwe gị ekwesị mee ka gọọmenti ndị Igbo niile mana asụsụ anyị na-anwụ na mara ebe a ga-eme anyị nwa dị nkwade ka asụsụ anyị aga anwụ na ebe ọ bụrụ unu achọ ka unu maka ọ dị n'aka
enwee eze abụrụ na Igbo amụrụ na na-echi eze mana ọ maka na onye ọbụla na-agbakiri ya ebe asị gị esibe gị ejebe onye ị na-azụ m nri kedu onye Igbo o welie na-emebi Igbo nri ịpụta tata ndị Yoruba na-aza ụmụ Oduduwa ama na-ebebasị isi tata ka amala ebe Igbo si onye ọbụla na-azọ n'Igbo bidoro na bebe onye bụ ibe isi na-emebi Igbo ọ nwere ka anyị nọkọ ọnụ etu a ka anyị kwekọrịta n'obi ibe mba ọ bụbụ na a na-eme ndọrọndọrọ a na-eme oge ncha ndị Yoruba isi na wepụta ovu onye ga-azọrọ bụ okwu onye isi ya na eweta ovu onye Hausa ga-eme ihe ịgwa ndị Igbo pamenye onye Igbo ọbụla ga-achọ ka ọ bụrụ ya nwa ka a ga-arọpụta na-emebiri anyị iberi nne iwe dịkwa n'ime ihe bụ ntaji anya erike n'ala Igbo ntaji anya riri nne n'ala Igbo onye ọbụla na-achọ onye egbenyite isi ka akwatu enye ka ọ bụ sọsọ nyanwa ga-ewe itenye bụ isi unu enegoro ibe na-eme na gọọmenti onye ọbụla etinye na gọọmenti o wedebe ndị nke ya were gba anya onwe ya okirikiri ndị Igbo adịghị ndị onye Igbo na gọọmenti ike na-enye ọ ga-aza gị ọbụma ọ na-aza gị n'oyibo ka ị wee nọta aka ị na-abịa ya nso ifele bụ nke anyị maka na ụmụaka anyị mesie ọ bụ na ọ nwezi ebe pụtara ncha na-ekwu okwu ọ anyị nwa bụ ndị nna ka ibe mma so ibe na-eme ihe bụ na Igbo ọ bụ na Igbo apụọ na ana bebe kaba na-ejikọ ọnụ ma a bịara na bebe etu ebe nche ekewasị ya ọ dị ivele na ive dị ka kedu otu a ndị Igbo nọ na ya ọhanaeze Igbo ọ bụ na gọvanọs niile ga na-ewepụta ego dị ya nga wee na-akwadoro ọhanaeze etu ndị Yoruba si eme anyị ama na-enwe nsogbu nne mana o nwere gọvanọ ya eweta ego emebe ncha na-eregheri na-enye obodo ego na-alụ ụlọ na-ego asụsụ anyị ọ bụ na-arapụ asụsụ a ka ọnwụ ka anyị mabụ ndị ibele ga-eme ndị mmadụ abịaga ebe a rinne ịbịa ajụ m ajụjụ ibe gbasara asụsụ Igbo ka esi gbachi ya nkịtị ọ na-ama ibe gbasara omenala Igbo kere ebe anyị ga-eme nkọwasịalụ ibe niile na-atụ anya na mma abụ ibe dị iche aga m abụ ya eje m Makọdị anyị na-etu a na-akpa nkata mbọsị Satọde ka a na-akpa nkata wee na-asịrị na m ama achọkwanụ ka ewepụta iru m na TV ma ọ bụ na m ejere okene onye isi a na bụ gọvanọ Satọde ka anyị na-ekwu okwu ọ na-elu nwanne echi bụ Mọnde mụ na gọvanọ ọ na-ajụ m ese gbasịa nkata nwee ezigbo anwụrị na mbịa mụọ n'ụgwọ anwụrị na mbịa ebe ya bịazie n'ala Igbo anyị nọ n'elu itikịta anyị chọrọ ije ebe gọvanọ n'elu obu ọnwa ga-agaba ịma abụ ya niile gbalie okirikiri ama ekwe ka ekwe ije Anambra n'Ọka ka ibu gọvanọ obu ibe a ịgbalụsị ka ijebe amụrụ m ibe kpata na ndị niile na-achị achị n'ala Igbo nwere onye na-achọ ka ahụ ya ma ọnọdụ n'ọkwa nọ mgbe onye abụda mgbe wapụtara usoro na-ekpugheli jide mpụ ma na-eje nzukọ ọ dị mwutere nne ka m si wee gwa gị n'izizi enwee nzukọ ndị Igbo a na-akpọ ọhanaeze ọ bụrụ ụmụ obere ego a ndị gọvanọ na-eji ya na-alụgharị ụlọ na-ebupụta naba na-ewe etinye nwantịntị na-etinye n'ọhanaeze ọ bụrụ onwe ebe anyị chọrọ na Naịjirịa anyị azụ esi na ya wee ete ego wee na-ezi ndị mmadụ ozi o nwere onye bụ Chukwu na Naịjirịa onye ọbụla bụ mmadụ ibe ọbụla a na-eme n'ụwa bụ mmadụ na-eme ihe kama na Chukwu ka a ga-eguzo wee kpọọ ha azụ na ọchọrọ izi ndị mmadụ ozi ka ba jee ebe dị ka Sokoto jee gbuo onye isi na Sokoto esi ebe a bụgbere ego sie
otu anyị na-eme ibe nkiri onye ọbụla ma onwe ka ibe si wee si ike enwere ebe a ga-asị anyị abatala anyị ezighị anyị mana anyị a na-ekewakọ ọrụ anyị n'ala Igbo ife dị ka ọkwa na-atụ anyị n'anya rinne onye nọdụ n'ọkwa etu a ọ na-ene onwe ya anya ọ bụrụ uche ka anyị na-enwere anyị enwere uche anyị akara ghọtasị na ife ọbụla anyị na-eme n'ụwa anyị nọ na-agaba agaba ọ bụ na anyị malia ọ bụ anyị adị iche mere anyị amarị anyị ekpe ekpere emekete ka o nwee ndị ga na-ekwu okwu a na-egebe ntị ọ ga-ezi ike dị okwu gba amasị na zike ikwu a na-enye ya anya zika o nwere onye ọzọ anyị marụ tata n'ala Igbo ga-aga okwu ide abụrụ ụmụaka ga-aganye aka n'anya o nwere kedu ma onye ga-akpọ ama asị ehe na ọsị n'Igbo ji ebe dị etu a n'Igbo ejebe anyị kpata na ị na-anya Igbo na o nwere ebe enwee nkewa ka anyị Igbo ndị oge Obasanjo na-achị ụmụnne ya bụ ndị Yoruba si etu a ruge na pati ọ nọ otu nke ya oluo oge ọ bụ gịnị mebe nchana chi ya ahụ na nke eji wee marụ ma jikọọ ọnụ ọnwa ebe ebe a chọrọ na-esi etu ọgbakọ ọnụ wee jee okwu ya anyị enwere ya nwere otu ọbụla otu nzuzo otu ọzụzụ anyị ncha bụ Igbo nọ na-apụta ebe a ekewasịa anyị onye ọbụla na-atọ mmadụ ebe a na-ezu ori ya na-agba mmanụ akara dịkwa n'ụtọ bụ ọ bụrụ na onye rachara ibi ya rachara do ana m asị ka anyị dobiri etu ahụ na oge anyị adịghịzi mana izu na-abịa abịa Chief Pete Edochie ga na-achetakwa azụ ka anyị na ya kpatọpụ ya bụ nkata anyị ga-aga n'ihu biko nụ ana m arịọ onye ọbụla bụ nwa afọ Igbo ebe na ebe ọbụla ị nọ dịka nwa afọ Igbo edo biko kwagide Ugwumba site n'izitere anyị ozi ịtụnyere ya atụmatụ dị mma isi anyị na-ekwe nke anyị na-emeta ọfụma na ọ bụ nke anyị na-adịghị emeta ọfụma maka na eziokwu anyị mara na nke a bụ nke anyị nke a bụ nke anyị ọ bụrụ na eme nke a metụ ya ọfụma ndị Igbo kwuru okwu sị na onye gburu ọkụkọ gosiri na ọ bụrụ na o jide ego ehi na ọ ga-egbu onye ọbụla jikwana slippers ga chọọchị o kweta na nkwuchi ya nkwa na ọ bụrụ na ya fụ akpụkpọ ụkwụ nke akpọrọ shu ya ga-eyikwa ebịa ya mere biko zitere anyị ozi n'ebe ị chọrọ ka anyị metụ ya mma karịa n'ọbụkwanụ nke anyị na-ebidobeghị emewe ịchọrọ ka anyị na-etinye ọnụ mana mkpa anyị na-ekwu unu bụ na ọ bụrụ ha na ihe gbasara Igbo ọ bụrụ ha na ma ihe gbasara mkpalite nke asụsụ na omenala Igbo n'ebe na ebe ọbụla anyị anụ na anyị apụtana wee kwụrụ chịm anyị na-ekene ndị na-akwado anyị ndị na-ezitere anyị ozi site n'ebe dị iche iche na-asị unu biko gakwanụ n'ihu maka na anyị maara n'eziokwu eziokwu ọ bụrụ na anyị gwọta onye bụ mamịrị ụnụ ọ ga-agba ụfụfụ ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ị chọọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708 ihe ndị dịka egwu ọdịnala ọfala echichi mmanwụ dị iche iche iri ji ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi n'akara ekwentị 08034714708 ndewo ihe ọbụla nwere mmalite ga-enwe ọgwụgwụ ọbụna nwaanyị nọ n'ime ka akwụkwọ nsọ mere ka anyị mata na Chineke ekewo ụbọchị nke a ga-ebi eweta nke ọfụ onye ọbụla gotere akpụkpọ ụkwụ maara na ọ bụrụ na ụkwụ ya etofeghị etofe akpụkpọ ụkwụ aka nka ma ọ bụ gụọ na onwe nwekwara akpụkpọ ụkwụ anwụọ hapụrụ ndị ọzọ oge anyị agwụna n'ụbọchị tata ọ bụkwa na ike gwụrụ ọ bụkwa na ihe anyị ga-ekwu gwụrụ agwụ izu na-abịa abịa anyị ga na-achịtakwa ọzọ nwee na-asị biko gị bụ nwa afọ Igbo tupu anyị afụ ọzọ bido ugbu a ruo mgbe ahụ anyị ga-afụ ọzọ ana m asị biko nọrọ mma zitere anyị ozi maka nke ọbụla dị gị mkpa ma jee anyị ike na nke anyị na-emeta ọfụma aha m ka bụkwa Mike Onobo na-asị unu ndewo ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ị chọọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708 ihe ndị dịka egwu ọdịnala ọfala echichi mmanwụ dị iche iche iri ji ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi n'akara ekwentị 08034714708 ndewo Ugwumba